Kedu onye a na-akpọ osu? Na mgbe gboo, a na-achapụ onye ọbụla bụ osu otu ntị ya ka ndị ọzọ wee mara ya. Ihe ọzọ bụkwa na a na-ekenye ha ala n'isi ọdụ ahịa. Imebebe ọdụ ahịa bụ na ijee n'ụfọdụ obodo a ka na-eme nke a ruo taa. Osu adịghịzi ugbu a ka ọ dị na mbụ, n'agbanyeghị na etiri iwu n'ala Igbo ka a machie osu kamgbe afọ 1956, mana ụfọdụ ndị ka na-emegide ndị a na-ahụta dịka osu. Ọtụtụ mgbekwanụ ka a na-anapụ ha ikike ha nwere dịka mmadụ. Ugbu a ka m gosịalụ gị etu esi emegide osu n'ala Igbo. Mgbe gboo, a na-eji ha achụ àjà nye arụsị. Anaghị ekwe ka ha wụọ ọjị ma ọ bụ gọọ ọfọ ọjị, ọkachasị mgbe nwa dị ala nọrọ ebe ahụ. Ọtụtụ mgbekwanụ anaghị ekwe ha lụọ nwaanyị bụ nwa dị ala. A na-akpasakwanụ ha oke site na mmekọrịta ha na mmadụ. Mgbe gboo, anaghị ekwe ka ha biri n'etiti ụmụ dị ala. Nke ikpeazụ, anaghị ekwekwanụ echi ha echichi dịka ọzọ maọbụ echichi ndị ọzọ. Mana ịma na ugbu a, ọtụtụ ihe ndị a alachala. Ọtụtụ obodo enwezikwa n'osu, ebe ọtụtụ obodo ka na-asọkwa n'osu ruo taa. Maka na gịnị? Ụka abatala wee gbanwechaa ọtụtụ ihe dịbụ n'ala Igbo.